Mommy, agro. Mommy, agro. Mommy, agro. Oye ni je kom so ku. O mo na ko lo tana. O ta pala sa dan lo tu week. O na lo da ro to to. Ai sa. Ande ba gra gnu. Na le hu ko e ho to mo no ma da. Tu no ku na wo wo. E wo na be nge ti ya hu. Ai ti lo to. Tu wa ga da so wo ma. O ja de ho. O ja de ho. Mo te gnu no na ta ku na ba. Be so no. O ni na mo. No one day, just you will only be doing. I'm going to call me 20. I don't want to know. I got to put on my cabinet. I didn't happy more. No, that thing happen. Happen more. Yeah, I'm going to get to the away. I'm going to get to my grand. What I saw there, which I bet the more fruitful. I won't let them. Fruitful woman. Dead. I'm going here. At the bottom, I do. I'm going to do it with a sugar in Melro. Because you know, my block was on a new logo. Oh, my battalion. I'm more the page. Chocolate. I will go with Henny Len. But I was a camera like your Tom, Honey Lemon, my tongue for as if I know grass school. Hey! Hey! Chepo, fruitful woman. No one day that bug of fruitful woman. Oh, then one would fruit well or fruit well. We are much the one I'm did I'm young fruitful. All we hear with fruitful. I got bug of fruitful. Get the few. Yeah, we have chocolate. Oh, two. Abo, ato, ano, ise, ishi, asa, sato, itolu, iri n'otu. Iri na abụọ, iri na atọ, iri na anọ, iri na ise. Ya fa no grass school. Ikige be ndi kwe. Kam mosh. 19. Kota wase kam klola go. Hey! Igreloge. Oh, prokrota. Igreloge. Oh, prokrota ko. Yeni le shaga no kopusta. Nga. Imu ga abụọ ka wata. Atoto. Nwoke kwe ye bete ehe grebe nwa mure kwe annakwa na kpashi. Hey! Apụtala une ga ahujiela. Iwu nwaanyị akwa. Hapụ. Ah, pagore mma. Onye ka ịmụcha naanị gị. Ngunu ohia mmu no ohia. Ka ịmụ ya. Ahia huna ni henga biga galelia. Mụba nwa. Nwune ngwa ga anụ o. Hey, daalụ. Onye ka akala nkụsụ. Azụgbakwa ya mgbe mmụ ya ọ dị nwa agbọghọ bịa dị nwa kọrịkọrị. Obi abịa bịara oso oyi oche. Jisike m. Ọnwụ ya edeme m onyo. Akwa nwunye nwa agbakala. Amukwara na ete mmụ. Hey, family ọnụ wọ ọgụ ụmụ. Ngwa jisike mama o. Agaje m ebe asị ma ọgụ ụmụ ke eyele nwa agbakala. Onye ke na ezini ya. Oyidu nna dị. Nna dị go eziokwu nna dị go njọ mmadụ. Ihe awe ya. Ọkwa na m lewure njọ ahụ agụrụ m aja ije dị m kama na ajọ ọsọ m kama na nwa eke m kwana mkpụrụ maka nse nwere m akọgbuo oke abụ na m ebe mmadụ dọrọ o lekwe mmadụ ihe niile na beauty onye mụrụ di ụmụ na-ele mmụọ ọzọ fere ka ewucha nwa gị keke etoro eke m kwana onye elulu oke oyele oto nna ha ọsọ ha nna ha ọchụ oyele otu onye ọwụ nga nwaanyị fruitful fruitful awụdịla m ụmụ otu nwaanyị amụọ m n'ụwa ọjọọ kịta ka mmadụ lewere ọchị oghe mụ ga-anọ 19 ịbịakwuru ụbụ maka Chineke ibiri ụbụ ọ na-anụghị ka ememere na ịmụ nwa ị na-amụkwa nwa m gbukwa onwe gị mkpọta akwụghị aha n'ụzọ agụjege kọrọs agụrụ ele n'isi ya onye ọla ga-amụ nwa ugbu a mụrụ ụlọ ọ ga-azụgbu ọ bụrụ na amụrụ m ha 20 ma enwedị ka bara uru ele otu ị ga-esi etekcha care of ihe niile ka mmadụ mara abụọ zụlide ha ya awa onye mụrụ batalion ka ịkọla ga-atọ ihe ọma mere n'egwu obinigwe gbaraga Krismas abalị ọbụla nwoke arịgoro oge elu akwa ọgụ ka o si gị na-aṅụ iwu fruitful woman this one is no longer fruitful ihe ahụ fruitless gbakwa ụka mụrụkwa nke ị ga-azụgbuli o because kọbụl ị na-azụzili azụli at the last day Chineke ga-ajụ gị ajụjụ ya ọ bụghị ime ọtụtụ ụmụ ya ọ wụ ole ka ị zụrụ ha nwụrụ mmadụ ọ wụrụgodo ofu gị zụzie ya ma at the end that person will make you proud mana ime batalion kwuru ha
unu ụmụ unu gaje crusade gbasakwanụ ka chọọchị ihe wakwuru ọchụ oge mụọ ha niile te ha yicha ndị dị adapam adịke m hụrụ n'ekiti ha nga ka ahụ amadụ m oyiri ọsụkwụ ihe ndọkị ya mgbe ahụ anyị were ọbara gị ụfụ ma ụfọdụ wa ọbara Igbo ụfọdụ wa ọbara anwụrụ ụfọdụ wa ọbara loyi ụfọdụ wa ọbara ntọ ọbara Igbo agịrị m asị gị tụfịa onye Chukwu nyere ya mụra oluwa bọyị m mara mgbe ele n'isi ka otu wee m mara azịrị dị m ya Obinigwe ga-ajụ m ajụjụ ma afọ mgbe m mụrụ batalion oluwa bọyị ọma ahịa maka ị ga-ahụ isi o